Bịa, bịa, bịa. Amara m ma ụmụazị ka ọ bụ okenye ka m kwọ n'azụ. Kedu ihe na-eme dike this boy? Hey, Chineke nna, kedu ihe ji si wee sị gịnị mere? Ọkwa ike nwụfụ one bottle, one feeding bottle kịta, kedu ihe ọzọ? Ịka this boy na ụmụazị katara, ịka anyị na okenye katara. Eh, kedu ihe ụmụazị Eh, ọkwa mmadụ na-azụta ọgụ o. Nye nye gị another feeding bottle n'ihu. Nọkwalị mma n'azụ m. Ịgbalị kpurukpuru ka oke n'azụ m ebe a, ngwụli ibe nkwugbu oge ebe. Nee, nee, another feeding bottle nri, nee, wolu. What is that? Charlie boy, say our mumu don too much. Charlie boy, na your mumu na too much. Kedu ebe this boy si wee bịa ụwa, biko? Kedu ụdị mmadụ ihe, biko? Eh? Obele nwa na-anwụ Heineken. Ọ nakwa anwụ ya ka Elena. Hey! Gekwa ntị, nke kwa last one ị ga-anwụ for today. Makwa ihe ga-anụ na feeding bottle. Alụgoro location, mma ma okenye ka ọ nwatakịrị ka m kwọ n'azụ.